Jenesis isiokwu nke 12 site n'amaokwu nke 1. Ebraham wee si n'ebe ahụ bulie ije n'ụzọ ala Negeb, biri n'etiti Kedesh na Shua. O wee nọọ dịka ọbịa n'ime Gera. Ebraham wee kwue okwu banyere Sera bụ nwunye ya sị, nwanne m nwaanyị ka ọ bụ. Abimelek bụ eze Gera wee zie ozi kuru Sera. Ma Chineke bịakwutere Abimelek na nrọ nke abalị sị ya, lee, gị bụ onye nwụrụ anwụ, n'ihi nwaanyị ahụ nke i kuruworo, n'ihi na nwaanyị ahụ bụ nwunye di lụrụ. Ma Abimelek aka abịaghị nso ya. O wee sị, onye nwe anyị, ọ bụkwa mba nke na-eme ezi omume ka ị ga-egbu? Ọ bụghị nwoke ahụ sịrị m, nwanne m nwaanyị ka ọ bụ? Nwaanyị ahụ kwa, ọbụna ya onwe ya sịrị, nwanne m nwoke ka ọ bụ. N'izu oke nke obi m na na-emeghị ihe ọjọọ nke ọ bụ aka m abụọ ka m meworo nke a. Chineke wee sị ya n'ime nrọ ahụ, mụ onwe m kwa, amawo m na ọ bụ n'izu oke nke obi gị ka ị meworo nke a. Mụ onwe m wee gbochikwa gị ka ị ghara imehie megide m. N'ihi ya, ekweghị m metụ ya aka. Ma ugbu a, mee ka nwunye nwoke ahụ laghachi, n'ihi na onye amụma ka ọ bụ. Ọ ga-ekpekwa ekpere banyere gị, i wee dị ndụ. Ma ọ bụrụ na ị meghị ka ọ laghachi, gị mata na ị ghaghị ịnwụ anwụ, gị onwe gị na ihe niile ị nwere. Abimelek wee bilie n'isi ụtụtụ, kpọọ ndị oru ya niile, kwue okwu ndị a niile na ntị ha. Ndị ikom ahụ wee tụọ egwu nke ukwuu. Abimelek wee kpọọ Ebraham sị ya, gịnị bụ ihe i meworo anyị? Gịnị bụkwa ihe m mehieworo megide gị, na imewo ka mmehie ukwuu bịakwasị m, bịakwasịkwa ala eze m? Omume nke na-ekwesịghị ime ka i meworo m. Abimelek sịkwa Ebraham, gịnị ka ị hụrụ na imewo ihe a? Ebraham wee sị, n'ihi na asịrị m, n'ezie, ọ dịghị egwu Chineke dị n'ebe a. Ha ga-egbukwa m n'ihi okwu banyere nwunye m. Ọzọkwa, ọ bụ nwanne m nwaanyị n'ezie, nwa nwaanyị nna m ka ọ bụ. Ọ bụ naanị na ọ bụghị nwa nwaanyị nne m. O wee ghọrọ m nwunye. O rue mgbe Chineke mere m ka m si n'ụlọ nna m wagharị, na asịrị m ya, nke a bụ ebere gị nke ị ga-emere m, n'ebe niile ọbụla nke anyị ga-abịaru ebe ahụ. Gị kwue okwu banyere m sị, nwanne m nwoke ka ọ bụ. Abimelek wee chịrị igwe ewu na atụrụ na igwe ehi, na oru ndị ikom na ndị inyom na-eje ozi nye Ebraham, mekwa ka Sera nwunye ya laghachikwute ya. Abimelek wee sị, lee, ala m dị n'iru gị, biri n'ebe dị mma n'anya gị. Ọ sị Sera, lee, enyewo m nwanne gị nnu mkpụrụ ego ọlaọcha 2 na ọgụ 10. Lee, nke ahụ bụrụ gị ihe mkpuchi anya n'ebe ndị niile nọ, bụ ndị gị na ha nọ. Ọ bụkwa n'iru mmadụ niile ka e meziworo gị. Ebraham wee kpere Chineke. Chineke wee mee ka arụ dị Abimelek na nwunye ya na oru ya ndị inyom mma. Ha wee mụọ ụmụ. N'ihi na Jehova gbochisiri akpa nwa niile nke ụlọ Abimelek ike, n'ihi okwu banyere Sera bụ nwunye
Ebraham.